The celebrant for tonight, 28 June, Odogu, Owezi, he has celebrated every day now, if I people in the play the show, I tell you, the Nancy say, okay, no, the good sound of the good vibe of music, of highlights. On the more kitchen, if you are not busy, we would like to have you on stage right now to entertain all our guests. Yes.
ọbụla n'ime ka mụọ bụ ma sound system bụrụ onye nke dị ndụ na ndị dị ndụ n'agbanyeghị ihe niile mgbọdide ekwensu gbalụ n'agbanyeghị ọrụ ọjọọ ekwensu niile maka ọda alụ ọrụ ọma mana Obiligbo si na anyị ga-azụdo okwu narị ndị dị ndụ n'ụbọchị taa. Uwe na-ekene ụnụ all my fans ebe ọ bụla onye nọ anyị ga-akpọba afọ mama nkịta ma ana masị nke ọbụla na-echi ya zero ọbụla dị mpụta n'abalị anyị nọnyelụ ma onye nwaanyị ga-agọzi gị ị ga-adị ndụ ka nka o nwere ihe ga-eme ụnụ ndị ụlọ ga-adị na-eke dị n'oge dị n'afọ dị na nkwọ ụbụbazi timiri ebe ụnụ na ọ ga-eti onwe ya na-arụ nwaanyị ọbụla ma nwoke ọbụla fụrụ ụnụ bebe akwa anya mmiri nwa nke ya n'anya onye ọbụla jikwana maka ụnụ jebe ije ọjọọ ọma nnọtaga bụ ije ọ ga-atọ n'ezi otu anyị kwuru ya ka ọ dị. Eji m the spirit of my birthday today na-agụlụ n'ọfọ ọ bụrụ ị na-efolo m na Facebook or TikTok or Instagram ị ga-afọ ọfọ ngọ taa mana otu angọrọ ya ka ọ dị mmụọ ama mgbarụ ya mmadụ ama mgbarụ ya maka na ọfọ nji obi ọcha nji tụkwasị arọ n'ụbọchị taa wee gụọlụ all my fans and my well-wishers even my enemies I include them maka nwoke ọbụla nọ n'ụwa na-enwere enemy ọ ga-ema na ịbụrụ mmadụ you must have an enemy. Onye enemy ga-eme gị na-agbasi mbọ ike enemy ga-eme gị mana inwe challenges mana ihe dị ịkpọpụ ọpụ ị na-agbasi mbọ ike mana ọ bụrụ na ọlụpụta awụdatụ enemy mana ịbụrụ mmadụ ga-ezuru oke so a na-agọrọ ma ndị enyi m ma ndị ilo m si na ọ ga-adịrị anyị nchara ile mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Asị m onye ọbụla na-akwụla ọtọ onye ma nwaanyị onye enwere akwụkwọ na-agba invitation kaadị akwụkwọ nke onye na-eme ikpe na-ede afa ya n'elu ya nwoke sa ndị mmadụ wee gbaba ụbọchị akala atụ elu o nwere akwụkwọ na-agba invitation kaadị naba akwụkwọ ka mụba dum ọdị ga-adịla afa m n'elu ya nwoke sa ndị mmadụ wee gbaba ụbọchị akala atụ elu ụfọdụ na-anata anya dị invitation kaadị ya debe na moto chezọ ụbọchị akwa ga-eme ya bụ ife ịmana ụfọdụ na-anata anya dị invitation kaadị ya debe na ya dịfa chezọ ụbọchị akwa ga-eme ya bụ ife ịmana ụfọdụ na-anata anya dị invitation kaadị ya debe na ọfịs fa chezọ ụbọchị akwa ga-eme ya bụ ife mgbe jụba oyi ma onye na-echezọ invitation kaadị ya ọ maka gịnị si ya bụ n'isi ọzọ na ndị ga-abịa ya bụ ife ọ bụ na ịma ndezi ya ọ bụ n'isoro na ndị ya na-agbọ ejiri ihe gị ka onye na-ejelụ mmadụ ya ka mmadụ na-ejelụ onye na-enye mmadụ ya ka Chukwu na-enye onye pụta ibe ndị mmadụ amata onye bụ ọfụma ya ka ndị chekwu ozi ebe onye nọ na ya bụ ihe ọbata gị na ha bụ ebe na-azụ oche ebute nna ga-edasị na ndị ga-eruru aka ebute mmadụ nwa masị na nkwa ga-eruru aka ebula anụ ọkụkọ ga wetie esi weta liva chikin makasịa chikin emesatosi na-azụ mba wee naba Igbo na-eno otu Igbo na-eno otu Igbo n'anya agụlụ Igbo na-eno otu Igbo ihe n'otu Igbo n'anya agụlụ chidi mma dịrị gị otu Igbo n'Igbo onye ọ ga-adịle mma onye ma ọ dị ya adịlele gị otu Igbo na mụ na gị Igbo nwanne na chidi mma dịrị gị otu Igbo na ijebe ejebe otu Igbo na ọ bụ ị ga-wele otu Igbo na ịnaba anaba otu Igbo na ọ bụ ị ga-wele osisi fụlụ katụ bụ asụmụ fere ma ji enyi olu otu Igbo otu Igbo otu Igbo otu Igbo ego otu Igbo n'anya agụlụ otu Igbo otu Igbo ego otu Igbo mụ na gị Igbo nwanne otu Igbo otu Igbo ndị na-eti Igbo n'anya agụlụ odogwu otu Igbo otu Igbo ndị na-eti Igbo n'anya agụlụ odogwu otu Igbo otu Igbo tempo otu Igbo ekene otu Igbo anya chịna otu Igbo n'anya chịna mmanwụ otu Igbo
nwayọọ na mgbachi weti gbanwe onye achị na odogwu chi dị mmadụ elege weti gbanwe onye achị na chi dị mmadụ elege chi ike weti gbana anya achị na mmanwụ ọ ga-adịrị gị mma weti gbana achị na chi dị mmadụ elege n'olu maka elele onye nwere otu gbanwere ife dị mma na ya bụ ife nkọrọ onye nwe otu gbana ọma nnukwu mmanwụ igwe otu igba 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 na-abịa chịna igwe otu igba igwe otu igba igwe otu igba na-abịa chịna igwe otu igba igwe otu igba ụbọchị mụ na gị na-abịa ikpe echi n'ihi ime igwe otu igba igwe otu igba iji ihe emewe balụ m uwe iji igwe otu igba igwe otu igba isi bite gị balụ m jelebe na penzo igwe otu igba igwe otu igba isi bite gị balụ m naba na penzo igwe otu igba igwe lusi na penzo ebolu nwere na-abụrụ n'aka igwe otu igba igwe otu igba igwe otu igba na-anachi n'odogwu igwe otu igba igwe otu igba anya nwere obi sali sali ọ bụ ya bụ igwe otu igba igwe otu igba oge ga nwaanyị mma na-achịna ọ bụ ya bụ igwe otu igba igwe otu igba igwe otu igba na-anachi na mmanwụ na-achị igwe otu igba igwe otu igba otu igba idebe edebe ị ga-awele n'anya igwe otu igba igwe otu igba otu igba ịnaba anaba ị ga-awele n'anya igwe otu igba igwe otu igba otu igba idebe edebe ị ga-awele n'anya igwe otu igba igwe otu igba otu igba ịnaba anaba ị ga-awele n'anya igwe otu igba igwe otu igba osisi mkpụrụ ga-atụ mkpetu ufele ma anya olu igwe otu igba igwe otu igba otu igba na-anya achị na mmanwụ kala aka igwe otu igba igwe otu igba otu igba na-anya achị na mmanwụ nwere ife igwe otu igba igwe otu igba ga-elu otu igba ma na-achị na niile ọbụla na otu igba igwe otu igba ga-elu otu igba ma na-achị na niile ọbụla na otu igba igwe otu igba otu isi ma mma otu igba ka oge otu igba igwe otu igba otu isi ka ogologo ka ọ dị ime mmezi otu igba igwe otu igba igwe otu igba na na-achị na mmanwụ na-achị igwe otu igba igwe otu igba igwe otu igba na na-achị na mmanwụ na-achị igwe otu igba igwe otu igba kedu maka atụrụ ugo n'ihe ala na igwe otu igba igwe otu igba igwe otu igba karịsịa karịsịa na igwe otu igba igwe otu igba igwe otu igba karịsịa karịsịa na igwe otu igba igwe otu igba eze mọgọ na na-achị na niile igwe otu igba igwe otu igba eze mọgọ na na-achị na niile igwe otu igba igwe otu igba igwe ga-enu m ntị n'olu ice
ọsụsụ akwụkwọ ya na-agbabata alele eche na ndị mmadụ na-agbaboro ọgba oyibo ime ọma ka mmadụ na-agba ịnọla onwe gị n'iyi ọmaka gịnị ụbọchị ị gara ife ndị mmadụ ga-eze nzuzo ya mmadụ afọrọ mgbe Chukwu na-ahụ ya ọ bụ onye na-agwere ihu si na mmadụ ka ya na-eme ọka gị okecho n'ibe ego mebe ife dị mma taba ọfa dị mma ọka mbọsị ị gara ife Apinjo ga-etiri gị egwu ọna ọkwa ma igbote ego igwesi gbana amịachi na mmanwụ ọdụrụ ya ochi gbana amịachi na odogwu ọdụrụ ya ana m ekele Chukwu onye melụ ndụ fọlụmụ onye melụ ndụ fọlụmụ Olise aka n'ụwa ana m ekele Chi onye melụ ndụ fọlụmụ Chukwu onye melụ ndụ fọlụmụ Olise aka n'ụwa ọ bụ n'uche ndị ajọ mmadụ n'oge Apinjo na ndezi ọnụgụ na-Apinjo nwanne m ọka n'igbo n'ụmụ wee naba ibe niile ịlacha okenye abụ n'ụwa ọgụgụ ife ọ bụ na alili ife ịlacha okenye abụ n'ụwa chịkọtado ọ na-abụ ngọba ọfọ ihe ọba ga-eke n'ụwa Chukwu Olise kwere ife niile ịlacha okenye na ọma ndị ntị mma ife niile ịlacha okenye n'ụwa na ọma ndị ntị mma aka n'ụwa ka mụ na-eme Chukwu kele ụwa dum Igbo na-eli evangelist n'ọbụ evangelist akasa pefọmụ gị onye esi fọdụ esi n'arụ asịgo gị nye bụ akwa nnukwu ọ bụ n'osiri fọdụ onye ọ bụ na ọya dịrị gị mma na chi dị mmadụ Igbo ka ndọlụ na-adịkọ asanụ nwanyị dị mma ọ bụla ọka nwanyị ọ sị m happy birthday Chukwu gọzie gị asa mma nwanyị dị mma ọ ga-adịrị gị mma ofu nwa adadalụ asa mma nwanyị adalụ ọ bụla ọka ojo bolo ke modo ọgbanye ka mbolo ojo bolo ke modo asa mma dị mma echemone ka na ibute elu mofu nkata ogologo maka na ogologo gị na-atọ nsọ asa mma nwanyị dị mma na chi dị mma dị gị ebe Owendi ọbịa ada Owendi ọbịa Igbo ka bọọlụ na akụkọ Igbo ka bọọlụ na akụkọ o nwere ofu nwoke a na-akpọ Timoti na-azụ afịa na building materials n'obodo Timoti nwere ego rinne ọ na-atụ kọntena every week more than 10 kọntena na-anata Timoti kpatara ego ọ na-ebinye Timoti kpatara ego mana ọ na-aghọta arịrịọ ọ dị ego n'ọdụ evangelist odikofu mmemme ọgọ onye bụ anyị ego n'ọdụ ịmakana mụ na ndị ego ji biznes mana a na-akago m ụlọ ụtọ nwa anyị ego na ana m abịa akọ na uche na-abịa abịa mana ọ na-efuro nnewu ụtọ nwa ọkịja ịlụta nwa na ọkịja ụtọ nwa ọkịja ịbụ CEO 1414 daa mbọsị odu maka abịa 1414 eke na ife ga-eme ụtọ nwa ndekwa nwa dị na mụ onye nnukwu ego oke nwa dị mmadụ gositere ife nketa odobe ụtọ nwa na ọkịja na chi dị mmadụ onye ọcha bịa n'obodo gị ogene gozi ugo oyi
number seven. Yeah, got to be. Yeah, to be man, nothing. I'm gonna catch you there. No one. That's who the number seven. Tell him my baby. What I'm going to do, I should do my baby. That's who the number seven. I can know that one. Okay, the number seven. I need the one that will get the guys. That's who the number one. Okay, that's who the number one. Okay, that's who the number one. Local government. Abubani Balata no one on my Ponesia. Apetiani Balata no one on my Ponesia. Millimeso, a monoton one at Dono. I'm Monaja, a monoton one at Dono. Manabufa Manitano, or Rolano. I don't know Manitana, Rolano. I know not also neighbor, they go. Don't walk in the home, but the nation is no one. Papa Jamala, I got me and I don't worry. But someone I want to get out of the Pasaka. But I leave me and then I got to get on the tomorrow. The someone I think and I'm making it. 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 I didn't know what I would have said. But someone I think and I'm making it. I didn't know what I would have said. But someone I think and I'm making it. The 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 someone I think and I'm making it. Nigerian limited, Elena was not yet a man, I should do hey! Igbo Kilian of Uma in a Telumosi, what the Bobo in Abomego, Guinea. Never for no more candies in a camera, Malu. Often one of the Chalogi, I'm a little bit. What is the major role? And I'm Muslim, whom I'm waiting out will go on up one. Often one of the Chalogi, I should do money. Would you not send the wine home? Would you not get the young? Would you not send the wine at the mouth? I should do my baby. Would you not send the wine home? Would you not get the young man? Would you take the young with your look at my young? Even the fucking Anya, I took my baby. Only a sending them, you go, never do one, or the fire.
mother. Also, also do my happy birthday. Would you want to know your delegate on a chicken mother? If you want to keep the wood or the